ndị Igbo ụmụnne m ndewonu eji n'aka na onye ọbụla na-eme ọfụma, onye ọbụla nwetasịla onwe tata ka anyị kene nnọọ Chukwu nnọọ maka na ọ dị mma. Well, o nwere ife ngụta tata ka ma aba m n'onyonyo wee sị ka n'eli anya wee na-agụta ebe ụmụ ndị be anyị ndị na-act Nollywood jere na Unilag ka faje act ya movie fa wee ruo ebe anwa the executive producer wee na-asị fa na ife nwa bụkwa na fa asụ n'Igbo n'Igbo fa na-asụ na ndị nọ fa n'akụkụ alaikiri ya na fa asụsụ n'Igbo. Nne nwanne m ụmụ mmadụ wee n'igwe wee sị ka ezetubu na fa ama asụ Igbo ka ekwe ụbọchị nke a bido ịkpọrọ anyị n'igwe ka anyị bịa ka anyị act yali and n'elu kwa ị ga-esikwa n'elu ngwatakwa ego n'ọkwa na ya na-agwa anyị etu anyị ga-esi wee kwuo okwu na anyị asụ n'Igbo nke anyị. Ụmụaka wee bebanụ mbanụ maka na ife ekwuru adịrọ ọfa mma n'obi, mana ekwugidezie ka esizi wee mechie okwu bụ na arapụzi ife ka fasụba Igbo. So ọnya bụ ife anwa na-ekwu mkpakọ anwa a na-akpakọ anyị ebe ọbụla anyị jela a na-achọ ka akpakọ anyị mana ife nyere ụmụ anwụ bụ na anyị mesizi rapụ ụmụaka ka fa nwee ike wee na-asụlụ onwe fa Igbo so ịmago enwere m anwụlị na ya bụ ife nwa anwụlị etu o si wee endi nwa anwụlị na fa nụlụ ọgụ jụọ ajụjụ si nwaanyị na fa amasụ Igbo. Ọ bụrụ n'obodo oyibo ka a na-ekwunye mgbe okwu nọ n'ime Naijiria. So ndị be anyị ka anyị were wee na-atụlụ iche ife ọbụla anyị na-eme ka anyị were ebe anyị si wee na-ama atụ ka anyị na-eme omume ka ndị si n'ebe anyị si wee pụta bụ Igbo anwa a na-ekwu maka ya. Ngwanụ ndị be anyị ekene m unu, ngwa onye ọbụla nọrọ ọfụma, ngwanụ ka ọ dị, ka Chukwu gọzie unu, ngwa ka ọ dị ụmụnne m. Okay.